I'm proud of me. Ebuka Obi. Ebuka Obi. Okwe okori iwe. Iwe smugu 419. TV Joshua be egwutego 419 mgbe egburu 419 resign claim one of anwụ bekwe resign eweta onye ọzọ tina abadesi na TV Joshua ibe awu otu osi were wofu anya ndị niile ogburu we na kaba happy think about ime here. Many people are going to take a private jet gbacha ọsọ na this here ahapụziele give na eriwu ụmụ Igbo. Gwanofa Ebuka Obi na-eji ọgwụ no Ishi ndị ụmụ be anyị too much o jide gwuo yobasi ọ dị ya ka oluzubego ya okwugutukwa I see mu as na the kind of comment I see mu as na the kind of comment if ndo homa ya gbasakwa ya onwetakwa members ọ dị ya ka onwetakwa na members o je gwa hope ụzọ dị mma nna anya m ego ne do otu a ka nsa nda Ishi. Ekene m nwoke ọzọ kene nwaanyị na-asị Bobble nọ naanị na yọrọ adịlị gị ma igbe mụlụ nze m ọzọ abịakwa m ka nsị abịa. Biko geenụ m ntị n'onu ka m kwukwa ihe dị m n'obi n'ụbọchị nke taata biko na amarọ m ihe a na-akọwasị na Evangelist Ebuka Obi mere unu. The other girl apụtago lagbasịcha ọnụ nke akọcha ka o si dị ya mma kparịcha nwoke mmadụ na mere ọnwụ ya mente m imo. Enennego m da vidio ha na-ekwu okwu na Evangelist na nyavụ otu elu ha na-claim na Evangelist Ebuka Obi si no Kadafia hope ka ya vote. He simply said, vote wisely. Oyoku, vote wisely. He never said you should vote for hope. Despite the fact of not saying hope be a program here or requested for one thing, which is the release of they should go and speak to for that the government should release Mazi Nnamdi Kanu. And secondly, also ni hoku kwa zokwa bukwa. Nuzo Ghana as no hope pololia. Manabiko imo light. If you are going there on a very day on that very day to go and vote, please vote wisely. Or Evangelist Ebuka Obi. So mu amazin ko ya bonye pota osino Evangelist Omenala Igbo no na nekwezi anu onye nka de ki ha akika na ata. Onye nka de ki ha akika na ata na say anya ti location. Ka ha makene ka amakwa na onwo power nka. Ochuno go Hamburg, Germany for how many years or mazi benne na challenge sisi bia ka ekwe. The worst part na this thing haji Biafra instigate ogo. Weli onye kwutentazi okwu akpọ oyiyi si na ọ dị against Biafra onye kwunetokwu akpọ oyiyi ka o si daha mma. Asị oke bịa na ka eme ihe spiritual na agbaba. Pụtakwara na ka eme physically based on connection. Una say why not go and call your Jesus ka bịa n'ọlụ n'ọgụ. Okay, what do you guys want? Happen Evangelist Ebuka Obi ko n'ọlụ onwe. Ihe ọbụla na-akweta hụ ya. Don't talk against it. Ikweta hụ ya, hapụkwana ya ka ozu iku na asị mba. Every day n'okpu Christian n'ọnụ. Kwa ụtụtụ ya efifie n'abalị. Christian asị unu, Christians asị hụ unu. Ngwa ha kwa na the Christian aka ka izu ike. Olo. Nenenu nwoke nke anụ akpọrọ onwe ya akịka nọ Hamburg, Germany. Ihe ọ na-akọ gbasara Evangelist Ebuka Obi ọzọ. Bịa Ebuka Obi. Ebuka Obi ka na-akpọgo gịnị? Chejitukwanụ format. Chejitu format. Iwu Nigeria gịnị ka ewudu? Iwu Nigeria ka iwu comedian, ka iwu actor, ka iwu content creator, ka iwu prophet, ka iwu Biafra. Onye gịnị ka ewu? Chejitu content, chejitu strategy. Ọ dị ka ịdawe prophesize ya for Nnamdi Kanu. Ọ dị ka ilu uzuwego prophesize ya for Mazi Nnamdi Kanu. Ọ dị ka inweta okwana ya in general hope ụzọ dị mma how many million. Enyi ya onwekwughị onye mesasị na anaghị adị mma chọọ ofu ebe kwuru.
and all these people, all these your members and all those nonsense people, I am one on KG to vote. I am on KG Mayhenin. I am man, I hear I don't go too much. Too much of everything is bad. And then I have it's a color people who be operating negative hopes. People na-ata people na-agba mbọ ndị na-eme ihe igwu gwuche egwuregwu ịbịa join kwa ndị na-ata ahụ echere oge na-agba ụmụ Biafra eje eme politiki Ebuka Obi gụnwa na-edeceive ụmụ Biafra. Maazị Nnamdi Kanu gwara everybody na-ahachi otu ha si ebi ndụ tupu ndị ọcha abịa gị ikwechiri na convince na ihe ụmụazị a na-agwava there is hope. Na-achị n'otu unu si ebi ndụ tupu ndị ọcha abịa Ebuka Obi sị gị no na isipe ọ na-ekwu ebe ahụ adọghọchọ ihe ọ na-ekwu dị ya na ọkpọwụ na-eje enigwe. Ọnụ nwa the main people, the main problem wụ gị nwe Ebuka Obi. And they feel na ị ga-eji Bible in the name of Jesus na deceive ụmụazị in 21st century. The politicians ego ịpụta n'ihu ụlọ na-eme all this nonsense ma jee paaki ụlọ ma ndị media unu ga-eyuzu wee tụọrọ hope ụzọ dị mma vote. Unu anakọrọchaga ego setiche ọrụ pụta ya na-edeceive people ka onye ahụ ka just iwepụ isi unu gburu igbugo nama unu gbuchago nama tachaa nama gwọcha ọgwụ ka iwepụ isi anya ndị mmadụ ka hafe ka concentration ndị mmadụ ka unu gatụọ vote. For this Christmas period, and after going to the content creator, even we were Balanze with the Ugo Beb with the Chief Imo, Ogahama Boji connect, in the Agahama Bagaja connect with the Wibu Balanze media. Hage Yuzugi. The very careful Tisia watch is so Tisia walk within the content creator and all these comedies and all this. The very careful Hage Yuzugi. Ihe na-afụ na ịfụba be na ha afụ ya. The very careful na ha ga-eyuzu gị. Ifuru tụrụ Ugo Beb. Ifuru Chief Imo. Ifuru JPAC. Ha ga-eyuzu gị nwa Igbo agbalanze. Ị ga silent ndị dibia, silent cha ndị dibia. Ndị hancha niile bụ unu ni hancha niile ahụ ichi mere onwe content creator gị mere onwe gị ya content creator and hapụ anybody out of ihe anyị na-eme iwu IPOB media ị gaghị eme egbu ana ụkwụ egbu ahịa egbu aka mkpụrụ amụ egbu aka mkpụrụ ihe a no ị ga-akwụ one place ọgbọ ga-adịgo tight. If not, ha ga-eyuzu gị. Ị ga-anọrọ iwu ha musician. Hapụ those musicians. Ha na-achọ ihe ha ga-anya ga-akụrụ egwu. Ndị a ga-aga kọrọ ndị politicians egwu. Kọrọ gị egwu. Iwu ha one of them. Nọrọ ebe nọ ha ga-eyuzu gị. Mụnwa na-agwa gị ihe nna agwa gị. Focus on ihe focus. Ihe ga like inye ụmụazị. After the year, I said this is what here we him after ha. Iwe a soldier misbehave, another soldier agbara ya tụọ. Ị gaghị eji ya igwu egwu. So ị ga stand prove that na these people agaghị use gị. Ego a na-eke enwere ike the money without ego ikele. Ego a na-anata enwere ike nata ego a ike na your platform ị gaghị ama ego ekele ihe ahụ and gị ike mgbe a ga-emecha had I know ọgwụ akọrọ agaghị atụ gị mana ikwe ya ọtụgo and ọtụgo nga agwa gị na ọtụgo gị.
ifuru J-Pack and the Chief Imo, ifuru Chief Imo and Ugo Babe na London, ifuru Ugo Babe and Igbo Balance na platform. If you know care is not taken, ha ga-use gị. And mgbe ha ga-use gị, don't know. So ị ga-akwụrụ onwe gị now. Ndị ahụ ndị na-eri from politicians and from Biafra. Ụgbọ na-aga aga ka ha na-aba. Ọ dị ka ị chọrọ ịwụ the conductor of ndị ụgbọ na-aga aga ma ndị mere ihe a. Stand where you stand. Na ọgụ ebebego. Ebuka Obi. Nna ịchọ join struggle, join ya struggle. Ịchọ join struggle. Mere your nonsense, fake prophecies, and stand there. Ịnata ndị politicians ego. Ịhọrọ ya ụmụnne a na-evuru gụpa ka m fụkwa ndị nonsense idiot ga-asị gadatana ọ na-asọpọt ndị pastọ. Ka ị gwa gị ihe ndị pastọ ọrụ nwere aeroplane. Ndị pastọ ka m fụ ndị mmadụ ndị anụ ọfịa ọwụ na onye ọwụ na kịta be anyị na ị na-apụta na social media. Onye ọwụ na onye be anyị ga na-apụta na social media na-abịa wetara anyị chọọchị. Nwanne nje edeme abago ebe ahụ. Tiye sọnwụ ya ọsịsọ. Ụnụ nwawu ndị anụ ọfịa. Ị na-apụta onye ka m fụkwa any platform ndị anụ ọfịa ga-apụta ihe ọ na-asọpọtụ ọ na-eme chọọchị. Scammers everywhere. Onye ọwụ na respect onwe ya nke ikpeazụ a. Ọgbọgụ adịgo tight and mụnwa a ga-anụ ya o. Anọchago m my holiday. Arịchago m ebinigo m na. Onye ọwụ na zuzuru kịta ezuzu na-akụ onye na. Nwa Igbo agbala nze. Be careful, ha ga-eyuzu gị. Be careful, ha ga-eyuzu gị. Mụnwa na-agwa gị ihe a. Afụgo m ya, afụrụ m ka a na-eyuzu gị. Afụrụ m ya. Nwere gbanye kịta. Na-eziga ozi ya. Be careful na ha ga-eyuzu gị. Ụmụ anụ ọbịa ụnụ na onye Ebuka Obi je natacha ndị politicians ego. Ụjọ agwa ụnụ tụọrọ hope ụzọ dị mma. Ọgwa ụnụ saba ụmụnne ụnụ ọgụ. Onye apụta ọkpọ ndị anyị, onye apụta ọkpọ ndị anyị, onye apụta ọkpọ onye anyị, onye apụta ọkpọ onye anyị. Ụnụ kwatụ isi cha dị ihe a. Then the power, ndị jizi the power. Eje tụọrọ hope ụzọ dị mma vote. Nwanne ọgbọgụ adịgo tight. Ande kwachasị onye ọwụ na gana abịa na mmụ Igbo agbara nze platform. O ji agwa gị na ọ naghị eje ụka. Anyị abịaghị ebe a ibiudo igwu egwuregwu ọsịsọ. Onye bi ọsọ gọ na-eme kristian tọnda kwe unu niile dị ya ọsịsọ na-eme ibe unu na-eje ụka unu tọnda kwe unu niile isi. Unu bịara hie iji onye mmụta nwa nke ya were egwuregwu. Jeenụ nụọ nwaanyị mụta na ụmụ nke unu. Were na egwuregwu. Kụzubere na ya nonsense ya unu na-eme. Film ukwe unu ndị China na-apụta ebe a na-egosi. This is made in China, made in China, made in China, China product. Na-amaka etinye n'ụwa niile. Na-elesikwu ya unu evuru na-anaba unu fụta ebe a unu na-eme sọnsọ blind argument. Agwa na unu nọọ ihe edere ede ka eji achị ụwa a. Onweghị ife unu menwuru. Every time unu pụta ebe a unu edres ye Hugo Boss made in China. Unu na-eyi akwa ndị ọcha kwara. Unu na-eyi na ahụ ndị Igbo. Na-ezuzu. Unu enweghị ike ịpụta ebe a na-amaka eti ngwa ahịa alụchara na Aba. Arịarịa nwere ndị arịarịa na-alụ afịa steady. Ihe niile awụ ihe alụrụ na Aba. Unu enweghị ike na-amaka eti na ndị ọcha na-ego ihe ọsịsọ. Unu afụta ebe a na-ezuzu. Nna unu mere alụ. Nna unu mere alụ. Unu eburu Baịbụl. Tọnda gboo unu ọsịsọ. Nna anyị ji hama kpụọ ọtụtụ ibe. Nna anyị ji hama lụọ shuu. Were maka etienu shuu ahụ na Nwa Igbo agbala nze platform. Maka etienu ya na every platform unu ọsịsọ. Nna anyị ji hama kpụọ ogene kpụọ ife niile a na-akpụ agba ndị aka na-eyuzu ya today. Ha na-akpụrụ gwuo. Asụ na nna tọnda gbokwe nna ndị a na-asụ na nna hama kugbukwe unu n'orie na nkwụ na eke. Ndị nna ha mere alụ unu ya ka unu ji jevuru Baịbụl
nna nna m kpụrụ egbe ife ejile ndụ nna nna m n'ohu nna ndị a kpụrụ egbe asụ na ya na-eji egbe fa agbawa isi ndị mmadụ ọ because of that ka ndị Igbo jiri je gotebezie ndị siri ike ka abịa tụtụrụ ndụ nna nna m lee ha n'ohu because na ha kpụrụ egbe. Now ọkwa the same people na-akpụkwa egbe na-elechi unu na-ezi acha ebe unu ji egote egbe today. Mana ndụ nna nna m kpụrụ egbe ejiri nụọ ọtụtụ ọgụ niile a nụrụ ebe ahụ. Ọgụ niile ọgụ mgbe gboo a nụrụ dị ya ọ nna nna m bakpụrụ egbe eji nụ ya n'ụdị ọgụ. So anyị kpụrụ egbe kpụọ ife niile kpụọ ma mkpọnana kpụọ ma onweghị ife a na-akpụ akpụ ụdị igwe anyị na-akpụ. Adụm proud of ndụ nna nna m. Ọ bụrụ na edoghi proud of ndụ nna nna gị go and ịtụọ ọnụ ịhọrọ oke rikpuru n'ime ya agwọ m iti ego n'ime ọnụ ahụ onogo anụ ọhịa. Nna nna m wụ nka na ụzụ ejigo nyeje obodo oyibo na-eselebreti ya. Ndị nna nna m kpụrụ ụzụ ha kpụrụ ụzụ n'orie na afọ na nkwọ na eke. Unu vụrụ baịbụl na-ajụ ọjị nne na nna unu tọndagbo ukwe ndị niile abụ baịbụl. Ọfa na-eme politik ọfa na-eji anara hope ụzọ dị mma ego na-ahọrị ụlọ na-asị ụlọ eji emepere ụlọ enigwe. Chineke nna m emepekwa ha enigwe. Anyị kpụrụ mkpọna na kpụọ rọket kpụọ ife niile a na-akpụ akpụ andị tụgodụ nwa anwa baa n'ime ụlọ fụta ekpuchafụgo awụ m vam awụ m mkpọna na awụ m egbe nduru. Anyị kpụrụ egbe nduru. Ọ bụrụ na ndụ nna nna gị kpụrụ ụzụ na-enwe aṅụrị ọsịsọ ivuru baịbụl akụwa ngị isi ọ na-eji ha adụ proud of nna gị nọọ edo proud of ije na-agba awa ntelọ ka anụ ọfịa Ebuka Obi awụ m nwa ndị nka na ụzụ awụ m nke asụ emidon iwu ofeke isi adịghị gị mma. Kedu onye so na mụnwa wụ dibịa mba ofesi nwanne awụ m nwa ndị nka na ụzụ na-etu m ezigbo aba ma akpọ onye abachi ya nara akpụ ka azụgoda you like it or not. Nwanne ụnụ nwa wụ ndụ Christian wụ ndụ ohi unu ji Biafrans askam ndụ mmadụ. Ọ bụrụ na iwe IPOB Christians nwanne IPOB indigenous jide ga anyị akụ ọgụ duka ọsịsọ anụ ọhịa. Ndụ niile Ebuka Obi wu criminal. Maazị Nnamdị Kanu sokwa na ọwụ na iteta ụla sị na ị na-eje ụka Ebuka Obi ọkụ mmụọ ka ị na-eje direct. O kwuru ya ekwuchichicha ya kụọ stamp. Ebuka Obi kwechiri kpọkọrọ ụnụ na-edisive ụnụ. O jego nata hope ụzọ dị mma 14.9 million naira were ego nama niile ahụ egoro di ya kechikọrọ ụvụlụ ụnụ. Yes kechikọrọ ụvụlụ ụnụ ọ na-ahọrị ụnụ. Nna inye m Zion to God who made me and you only me ga-edefeat unu niile nọ na Zion. Mbata ebe ahụ akpọọ m egbe kwuchikọ were unu na-eme night of opening heaven mgbu egbe were nye sọrọ ndụ ebe ahụ niile kpazie sọnsọ m nwa egbuo m unu kpochafụ unu niile ọsịsọ. Unu pele mpe unu enweghị ụfọdụ ụlọ anaghị arụ ọrụ eweta mmadụ na-atọdụ ka m na-adobe n'ala Igbo anyị achere je ndị Hausa na ndofera na mmeri ebe ọgụ because ibe mmụọ na ngada produce rụ ha ngwa ọgụ unu je na-eyuzu were na-anụ ọgụ ma na-eproduce. Eze mmewi ndị Nnewi dị proud of anyị nwa omeghe obodo ọwụna n'ala Igbo na-adịghị proud of anyị nwa a na-ebegolo anyị mmadụ 5 bịa ebe ahụ nye anyị ya na anyị atụtụrụ ngwa ọgụ rechikọrọ unu ebe ahụ niile. Chineke una ka esi onye ọwụna na-ala ike ndụ nna ya ji evuru baịbụl ma efe ọwa naanị ka Ebuka Obi. Ndụ nna nna m adụm proud of ụrụ n'orie na ahụ na nkwụ na eke ọwụ n'okpuru ogbunigwe kpụọ ife niile a na-akpụ akpụ na-anụri na were gbarike everywhere. Chineke adụm proud of me Ebuka Obi. Okwu okori ihe iwe mugu 419 TV Joshua bụ egwutego 419 mgbe egburu 419 resign kremu na ba anwụ bekwe
resign eweta onye ọzọ tinye abata si na TV Joshua ife awụ otu o si were wefu anya ndị niile o gburu wee na ka ha hapụ ite nke about ime ihe a. Many people egolochago private jet gbacha ọsọ na this ihe a ahapụziele gị vụrie na-eriwu ụmụ Igbo ahapụziele gị igu na odumeje vụrụ ịbụ ha odumeje ka ọ na-eme anyị na-ene ma ị na-ene onye ọzọ na-akọtu gụna ya ifu nwunye peti edochie ka ọrịta edochie ka ọdụ ka ife ahụ ọrịa ya hụe na jin nwekwu na-eshe nwe mmadụ ka shepu ọdụkwu chai ife niile ife ụnụlọ ife alụrụ nke ikpeazụ unu ji emebirisiri ya obodo. Ụmụ anụ ọbịa niile na-amụ ha nọ ndụ Awụsa mụtara na-adụghị proud of nna anyị ha nna gwa na anyị onye wụ nna ụnụ ọsịsọ. I'm proud of my great grandfather. Even ọwụrụ na ị na-evu akpa obi igwe niile ahụ iji evu akpa obi ọ my ancestors lụrụ ya. Kazo Mr. Evaluela mudo gebe ahụ Chineke mụnwa Tony Chukwudi gwanofa Ebuka Obi na-eji ọgwụ nọ isi ndị ụmụ be anyị too much o jide ghe gwụọ yabasị ọ nọ n'ọdụ ya ka olu zubego ya okwugutukwu I see Maazị Nnamdi Kanu comment I see Maazị Nnamdi Kanu comment ndị ụmụ ya gbasakwa ya o nwetakwa members ọ dị ya ka o nwetakwa na members o je gwa hope ụzọ dị mma nna anya m ego one dị otu a ka nsa ndị a Ishi Ebuka Obi Ishi ka nwada achara ugo fialesi achara ugo ama na ị gaghị disappoint m na disi ọgụ metụsịla nwanne metụ Sedek onye ọbụla mepee ọnụ kwuba eziokwu o. Watching from Mozambique Ebuka Obi asa na ndị akọrọ nọ na Mozambique sachakọrọ ụvụlụva ndị ahụ apụtabeghị anyị nwere anyị na-awa kake na-awa akwa were akpa ụzọ so anyị na-ewe anyị bụ ndị kpọrọ sutu ka Ebuka Obi anyị enenewe so ọkwa ibe a ka eji sachakọrọ ụvụlụ ndị mmadụ because you don't know why many people ji like ndị kpọrọ suit because suit adịghị na village fa na-abụ ndụ na-awa akwa ka traditional woke dị all the time so ịfọkwa ha na onye dịkatara onye hafụrụ akwa ahụ ọ kwesịrị ịwa kpọọ suit enenewezie anakwa eme ojide microphone ndị China lụrụ ndị microphone China ma a na-eme ijide ihe ọ na-ekwu okwu because echetara m mgbe m nọtara were MP3 nye nwoke mmadụ ọ na-agụ egwu ọsọ m nwa obere ife na ka egwu niile adụ n'ime ndị kono ọ na-esi were egwu niile pakicha n'ife a na ifugo ife ahụ ife na-eme na vileji ya yo so ndị vileji ahụ na-enwere ọdịka mentality ya ịma ha na ọ wụrụzie na iwere microphone kwuo okwu kwuo na speaker ị ga-eme onye ahụ entertainment nna ka ekwere ebe isi gote ihe a na so Ebuka Obi nwe onye alụrụ ana ọ ma na ụmụnne na-akwụfụ ụgwọ tufu azụ ọhụrụ na primary school zụọ ọhụrụ na secondary school were wụrụ mmadụ because we don't believe that onye ọwụna amụrụ n'ala Igbo ọ na-asụ Igbo na-eri ji sọnsọ o jetụbeghị Lagos onye ahụ enweghị ife ọmụ ntịrị go somewhere you know that ọ ndụdo n'ahụ ka a na-asa ụvụrụ I've been an international man achọghị m ị na-edres fine ka ụmụazị hafụ ịgbatere m aka onye ka m ji adụkwa ka ha nwee ike ị na-eru m nzu even na-asụkwa dia dialect ka ọ dụka m na hụ ọnụ ka ahụ ka m jide na-ehepe n'ọrụ because ọ bụrụ na m distance ya onwe m from them for them ha ga na-akwari m ugwu mana for me ọ ga na-ewute m na ihe ahụ my own people m na rikọrọ ọkpa ntụcha na-ekwuru ọbịa lụkọ kaịta na-amaba ezukwu na nka gwukọcha egwuregwu mgbe ya dị na ụmụazị ọ because na mbezi na Germany ha nwaka nọrọ saịdị ihe ka m ga-eji na-eme ihe a so I always bring myself down is watching you. Don't proud of their fathers. If you are not proud of your father, one onye God proud of you. I be international community, I'm international man.
a civilized country ka nsi na-ekwu wetara ozi ya. So Ebuka Obi ife ị na-eme iwu ofeke onweghị ife iwu achọkwa m ịnwe ahụ onye motherfucker ndị politicians ga ma ọwụ ndị 419 na-eje anụlụ gị ọgụ nna nweta ofu onye ahụ onye ka onugwu ọma ka egburu na ma politiki ka unu na-eme nwanne ibe ga agbachago ọsọ na this format because n'ụmụ a na-akụzi ndị pastọ ihe na ndụ niile ụnụ na scam amarabago ihe I think na ikwesịghị iriwa ma ọ wee kwuo na Ebuka Obi anọzighị ka o were gbuala ikwesịghị ịgba ọsọ n'ihe a gbagbuo ọsọ na deceive ha no many our people awake go up ya working ones na dị too much ị nwere ike na-aga n'ụzọ wanda ofu onye atụtụrụ ọla mkpọ gị anya ị na-eme na iji Nigerian security kedu ka isi ya prophesizere ndị Biafra kedu otu o siri ka iwu onye Biafra ebe iji Nigerian security si surround owe na-erikọ with the politicians na-anakọrọ ya ọgbụrụgbu ego na-enye ha di ya na-use your members nna kwakara gosi ihe afọ ọsịsọ anụ ọbụ ị na-aza Emmanuel enne si ihe afọ je shiri gị nshenshi je riwe ego ndị politicians ike ọrụ ọdụ gị nwere ebe ị na-arụ akwụọ ha akwụọ n'ụgwọ ma ebe ego si bịa nwanne ji esi ebe afọ hapụ m na atawago m afọ n'obodo a ndị afọ a ka m ga-atagidete edide m ga-anwụ kama m ga-eri ego ndị politicians kama unu ji eji ego were corrupt kama m ga-anara bribe wee hapụ my assignment tọndagbukwuo unu ebe ahụ ọsịsọ bịanụ ka unu fụ m ebe m na-arụ ọrụ n'obodo a na-alụta ego mma na-eme ibe m na-eme enweghị m ike isel out never ọmụka ọ na unu sọmọfụ na ebere nwọsịcha unu n'ime unu ka ọ na-abịa tụbara anyị asị anyị ma ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ yes anyị ma ebe mmiri si wee baa na opi ụgbọgụrụ okeke ofu ego ụmụaka mewere gị my brother Amobi Okeke Ebuka will lay curse on you adịna ile igo curse upon you already ịgbabago na ị naghị eji ezigbo afa ga-eme ibe kwa mmadụ ka ịwụ anụ ọhịa ịkara iji ezigbo afa go ị na-aza je ngwenge Ebuka will lay curse na nne ya ka ọ ga-ele curse ọwụ mmenwa akajara m akaja egbuo na ile ya curse mmiri akwụọ ngụ ka onugwu nekwe m hie akajara m akaja na onye na-ele curse hie ka m gwụọ ọgụ ka onugwu kwụọ ọgụ na kọsụ gaa ha onye wee Ebuka Obi egbe ka o nwere gịnị ka Ebuka Obi chuzuo date time and the venue na ọwụ na o nwere ibe ị nwere ka azụgo Thunder Fire yo ọkwa onye na-eje ụka na-eme Thunder Fire yo nwanne ụnụ awụghị Christians ụnụ nwawo politicians hope ụzọ dị mma ego hope ụzọ dị mma nyere ụnụ chọrọ iri na Christmas ya onye ka ụnụ ji feki na apụta ememe ataki hie m ga-esendịrị ụnụ ndị ọgọ na orie na ahụ na nkwọ na eke ọkwa ụnụ gbakọta ọsọ ụnụ nọkọta ọgụ na-agbawa ọsọ ụnụ ga-asụ alụwo m Ebuka Obi iwu anụ ọfịa ị na-eji anara ndị politicians ego ọnụ tara anụ ndị Hausa alacha bụ Hausa bere anụ mechaa incantation kwụcha ibe eji ekwubi n'isi anụ egbuo anụ na-ata ọbakọ ibe ụnụ na ahụ ibe onye kwere chi ya ekwere ndị ụnụ ekwere go taa detem onye kachi jombo nwanne ọmaka mere gị Biafra maazị Ebuka Obi ji akwụsị iyi uzu anyị nwa ya jee mee politiki ya dị open ọwụghị ori ebe a were Nigerian soldiers na-akpagharị a lot of them ma ndị ibe a na-akpọ ya so eziokwu gọvanọ eziokwu de Shulamite were ha polisi na-achụgharị ụmụnne anyị na-ememi na ụmụnne anyị o ananọ the same polisi alụrụ arụ na-akwado ndị ụka na gọvanọ eji ekpojebe n'igwe anaghị eme ụmụnne anyị intimidate ndị na-asị gị naghachikwa maazị Nnamdị Kanụ gwara onye ọbụla naghachikwa otu unu si ebi ndụ tufu ndị ọcha abịa people na-anaghachi ya de no Ebuka Obi ha na eziokwu the Shulamite and J Pipe na ndị ọzọ ji polisi na-achụgharị ụmụnne anyị onye ka anyị ji agbakwuruzi onye ka anyị ji ekwere n'ihe o kwuru maazị Nnamdị Kanụ agwago onye ọbụla nahachi na otu unu si ebi ndụ tufu ndị ọcha abịa ọfụkwa iche everybody did ọfụkwa iche ya lụọ na m udude nke nọ n'ikwu nne m lụọ udude nke nọ n'ikwu nna m
anyị edozie n'ọtụtụ mmụọ n'ọba anyị na-edozikwanụ mmụọ ejike Austin onyele ya ha ụmụka mewele gị my brother den ife ndị a jezie na-agbakọrọ anyị n'izu eseti anyị up esuo anyị imi emerela anyị eme aplant ya akwa ọkụkọ na ndị ohi a ọ dịzie ka mmụọ be anyị eji eme yahoo ọ tasụrụzie ebe ewerezie Nigerian police na squadzi na-abịa eme anyị arrest be anyị ndị bịara ka eme m arrest na 2021 ebenyere m ha agbawa ọsọ ama m ibe na-achụba mana ọnọbụ onye n'obe ya anaghị emerụ ha ọwụ na obe m ka ị bịara ime m arrest no problem ọwụ na mmụọ n'obe nwoke dịkwa gị ime m arrest gị ime mana I saw it and I believe and I tested it live that I have emenwu m arrest ha gbara ọsọ. Ebuka Obi gana na hope ụzọ dị mma politik ka iji ejecha ije ọfọgọ ọnụna ibe bịara kịta na-agwakwa anyị na ịfụrụ nke afụ nke ọzọ ọkwa ịfụrụ na Peter Obi winụrụ Tinubu ọkwa ịfụrụ na Buhari achịghị the second tenor a lot of things ịfụrụ mechaa ipe niile ịfụrụ ị ka na-afụne ndị ahụ ị na-edeceive do these people ọdụgụ ka bụ je mechakwa mara ihe n'ụwa bụ again ka asụ onye Igbo onye na-alụ ụvụrụ ya nara ya ụvụrụ ya niile enyere chacha. Ebuka Obi awụrụ na ndị Yoruba ka iji n'ọrụ otu a ọ kara ịka m mma. Ndị Yoruba na-eme paraizi ya ime pastọ members ba na-akarị nkụ ndị Igbo. Ọwụrụ ndị Hausa na-eme pastọ members ba na-aka nkụ wụrụ ndị Igbo. Onye Igbo kwesịrị ọ na-emenụ pastọ members ba kwesịrị ịka nkụ wụrụ ndị Yoruba na ndị Hausa. Mana the same members Ebuka Obi wụrụkwa ndị Igbo na ndị Igbo ka a na-eri yo, and they have to disguise yourself like Ebuka Obi to be able to eat your own ndị Igbo. Ebuka Obi ayara ha erizi anyị eri Maazị Nnamdi Kanu agbafụtago anyị niile so onye ọwụra naghachi Maazị Nnamdi Kanu agbafụtara anyị n'aka ọnụ nwa Igbo agbara nze ọwụ n'ime this mistake to God anyị ga-agbacha nne gị enu. Maazị Nnamdi Kanu gbapụtara anyị n'aka ndị ụka ọ na-ewe unu iwe unu achọghị ikwu ya direct. Maazị Nnamdi Kanu gbapụtara anyị n'aka Ebuka Obi gbapụta anyị n'aka Fada Mbaka gbapụtachi anyị n'aka ndị ụka ji anyị captive. Maazị Nnamdi Kanu gbapụtara anyị niile so onye ọwụna naghachikwa onye anyị si ebi ndụ tufu ndị ọcha abịa ife ahụ total freedom. Let me say it. Ovukwu mụ aka ya mvụ n'ihu ya ovukwu nke ya ọ fụrụ ife afụkwa ife afụkwa these people ọ mara na enwere something nka dị ndụ uti nkata ọkpara uti anyị nwa ọgụ anyị na ọ ga-enyere anyị aka iseti anyị free from this captive. Ebuka Obi ọsọ gbuo nna nwa niile ndị Hausa nwere ije ha ejide nwa anyị again. Maazị Nnamdi Kanu gbapụtara anyị n'aka ụnụ o setiri anyị free. Maazị Nnamdi Kanu gbapụtara anyị n'aka ụnụ ọsọ Maazị Nnamdi Kanu is a Christian. Achọrọ m ka many people reply ya go achọghị m ịsago ya. Maazị Nnamdi Kanu gbapụtara anyị n'aka ụnụ and o nyere anyị this freedom o nweghị onye ga-anafu nwa anyị again. Chineke chọọ ịnafụ anyị nwanne anyị ga-akụgo duka ife ọ sọrọ ụnụ na-ezuzu onye ga anyị the freedom mmụọ niile n'ọba anyị edozichago ya ịbata n'isu omenala ndị omenala karịrị ndị ụka ịbata na nka ndị omenala karịrị ndị ụka ịbata ebe niile a na-agwa gị na dị mbata akụ ahụ ichere ya ikwu na namajere ụmụ ahịa igosi dị ụkwụ namajije ụmụ ahịa. O gbapụtara anyị n'aka ụnụ ọ napụtara anyị n'aka apete because ụnụ karịa ịkwụ anyị ụnụ karịa ịhụ anyị ka onugwu ụnụ karịa na-akọ ọsụ pop na-atụhụ gị ashị na-eje enye anyị opening heaven na-enye anyị ashị na-enye anyị na-atụrụ anyị ashị dị iche iche the name of Jesus. Ọ fụrụ ihe niile ahụ
onye anyị freedom. Yes, o nyere anyị freedom. O nyere anyị freedom. So anyị na-achịkwa ndị anyị ji the freedom. Ewugharị ya ọsọrọ ụrụ na-eje ezuzu. Ụmụnne anyị ụnụ họchanyere n'enu. Ka ụnụ chọrọ ịsị ụnụ ji ụnụ kpaa na heaven. Onwe heaven ọzọ. Biafra is the kingdom of heaven on the earth. Ome heaven ọzọ ya na-emepe. Ebuka Obi Maazị Nnamdi Kanu gwara ya na Biafra is the kingdom of heaven on the here. So heaven nke anyị na-egwafe ebe n'ihe a ga-ejide gị kụọ gị ibe onwe ha another heaven. Onwe ha another heaven Ebuka Obi. Also Ebuka Obi have a certifier. On a certifier, Maazị Nnamdi Kanu gwara anyị na-achịkwa otu anyị si ebi ndụ tupu ndị ọcha abịa. Ebuka Obi gwa anyị na-eso anyị na ịpụ Ebuka Obi opposition Maazị Nnamdi Kanu. Yes. Ọ kpụkọrọ na akpakara dị ngwonzu wuchuo n'ime Zion. Na-ewere ego ndị politicians na-efe idibe. A na-multiply ya ashị na-eproduce ashị. Mara na ife ndị Ebuka Obi mara ife. Mara na ife ayọ nga ekpiri ndị mgbe ochie n'ishi n'oge na ahụra nkwọ na-eke. Ebuka Obi Ebuka Obi Yahoo boy. O freedom enyere nwanne freedom ma anụsikwara m ihe ọgụ ike. If you don't know, anụsiri m ike were kwechiri na this freedom enyere anyị. Na-hachi na otu unu si ebi ndụ tufu ndị ọcha abịa. It's very simple. Very simple. Vunye udude nke nọ n'ikwu nne m rụkọtara ha unu na-agba ọnụ ebe ahụ gbachikọtara ha efensi Chineke na-emere onwe m ive na-emere onwe m nzukọ ọdụbende. Ana m eme onwere nzukọ ọdụbende ọdụbende na-arụsi ọrụ ike. Nzukọ ọdụbende nke nzukọ Chineke eweta anụ ọkụkọ ata uti obi ọcha edobiri mpara ya nye gị nku ya nye ha isi ya. Ọdụbende nke nzukọ mụ na Chidewere eze be anyị kpọọ ọta ka aga ọbịa mara m mbem kpọọ ududo enyi ya gbana kpọọ ndị ndiriko onwe azụ ọkpa n'ala. Nna anyị bọtụrụ mmanya niile n'ebe a ga-aṅụ ya aṅụrụ kama o ji adọ n'ala ka ọ dọrọ n'afọ. Anaghị ije ndiriko nwanne anyị ji nwayọọ restọọ ya ife niile back. Ọ bụrụ na unu na-eje n'igwe mụnwa achọghị ịmụ ụbọchị ọwụ na unu jebere gwanụ nka m bịa were ana unu na ife eji alụ na ana buru ibu. Maazị Nnamdi Kanu gbapụtara anyị n'aka ndị 419 pastors. Maazị Nnamdi Kanu gbapụtara anyị n'aka ndụ alụ ndụ otu nzuzo dị iche iche. So anyị naba anyị na-ana Chineke na-akụ ogene kpenkịtị anyị na-ana ụmụ Zion. Ebuka Obi je lụọ feke Zion nọchiere anyị ụzọ na Ebuka Obi anyị nwewo the men people, anyị nwewo the people. Nwanne eso na ewu dike, eso na ewu mmadụ were ezigbo abago kpọọ m ewu. Ebuka Obi na-anụ ya ka anyị na-ana. Chineke eze nwanyị ugo si na chipeji. Maazị Nnamdi Kanu gbafụtara anyị gwa anyị na nwa bụ eze. Ọ ya gị ji wuru eze nwanyị mụ nwa wuru traditional nwoke dị nwudude nke kingdom. Hapụ onye a na-azụ na ọwụ David Zenge. O mere mgbari ofugo ka ogiri ofuru n'ofe. Chi ya ejezighị na-anala otito maka asụ agba onye aba chi ya anala. Anyị nwawu the children of that land.
the children, the kings and the queens of that kingdom. Maazị Nnamdi Kanu gwara ya say that the Biafra is the kingdom of heaven here on the earth. O mere onye ọzọ ọ chọrọ ka esikwe nna nje na-ene n'ife ahụ wụrụ ezigbo from waterfall udude nke kingdom n'Enugu na nke to waterfall agụrụ the valley ọkwa ebe a ka e nwere up the mountain n'Enugu na nke the mountain agụrụ the valley agụata na agụ nke ọzọ wụrụ the land. River Niger and the river wuruzie the sea. Chineke. Ife ne ọwụrụ na ndụ anyị nwere anya fa ga-afụ ụzọ. Ọwụrụ na ndụ anyị na-aghọta ife na ekwuru ekwu. Biafra with the kingdom of heaven here on the earth. Also onye nwere anya onye nwere ife a ga-aghọta the place. Just na ọtalụ ụla na ekwuru ọbịa ka nkwụ na mmiri ọtalụ. Now na here another word. So na anyị nwa bịara si all the way from n'enu ụwa na-egbedata na ana ụwa ebe anyị nọ another word. Onye aka ọdụ na udude nke onye aka ọdụ na agụrụ otu aka ọdụ na agụrụ eze Chukwu ebe niile njechara baa n'ime ana m afụ na ibe awa another ụwa ọzọ wụ ibe ahụ. Okay, jenu na ụtazi ya na-edo page unu ga-afụ mmiri na-eji ụbọchị orie pụọ bata bọsị eke ibe a kawo the science and the wonders Chukwu okike abịa maka ha fọrọ ihe and anyị nwewo ndị ka dị ndụ na this 21st century fụnwụrụ ya ọ ka na-eme exist na na-edo mmiri ahụ na-apụ apụ ọpụọ ebe adị ya ga-efo the science and the wonders n'ime mmiri ebe mmiri bi ị nakakwere na ife dị mmiri na-apụ apụ ọpụọ ebe nwụọ n'ime ya ụbọchị o ji abata enyekwara ya chance ọbịa ebe a mmiri asachikwa everywhere ị gaghị afụkwa ebe ahụ before nna the tende ọmalike abata ete is greeting ọmaka mere gị my brother. Unu ekwekwene ka Ebuka Obi hụrụ ya ụnụ onye ọ na-abụ Baịbụl gabete na-agbaba ụnụ jụọ ya gịnị ka ọ na-abịa emeghe ya ọgba ha na ndị Roma anago ndị niile bụ Baịbụl anachago so o ji akọrọ ha egwu ka ịbọsịba na hafụrụ anyị anabe anyị ka anyị kpochakọrọ ya anyị dozi isi enu be anyị onye ọra jere gbọọla anyị Nigerian polisi polisi na o ji eso polisi ahụ nabe ọ be anyị ka anyị nọ be anyị ka anyị nọ onwedu Ebuka Obi omeghe votu a na-atụ n'ụmụ bono ahụrụzina ndị pepe iwe skama ị na-skam ụmụnne anyị ka iwere ha na-atụ votu na-edisivu ha na iji agbaje ha enigwe. Ana m eche the day ị ga-emenshọn all my name ka nwụsị ebe ahụ bụrụ gị just mention all my name ka ọ pụta na social media ka m nwee ike ịfụ na ijide evidence na ịkpọrọ m afa ka m pịawa mpịa gị ọmụ ka a na-ezuzuru anụ ọhịa jee pak ekwuzikwere na anyị maka ife Biafra because anyị abụgo otu isi ya ịwụ mma ihu na-abụ ịwụ mma ihu na-abụ anyị achọzighị anybody ọwụ na ị na-erikọ with the Nigerian police ma Nigerian government nna na ọrịa onwe gị ka anyị na ọrịa onwe anyị gbara gbachaa bọyị esetụrụ anyị ọwụ nta ka anyị na-afụ mebere and anyị na-ata afụ ahụ because anyị achọghị ka anyị nwa bow down to anybody because we bow down to nobody. Otego unu ji achọ ka anyị bow down so anyị ji egbuo ikpere na abana na kpebe ekpere na onye anyị enu Ebuka Obi unu edisivuzi na anyị nwa inwe anwa megide ife a anyị nwe anwa kpata gị aka eji edobe gị n'ugbo nye gị ọgụ and ịpụta ụtụtụ ịkọọ ife ka ọ nakawụrụ na o nwere uru ịbara ndị Igbo ịkọtụbeghị ife bifo onweghị ife ị na-emefụta na everyday buru microphone ndị China na-eje ka ife na-anwụ anwụ ị na-ekwu nonsense onye aka nne si mụ enyeghebe a nwaanyị je ha alachi ya ike ịfụkwara onye isi achị ịbọsị ya ịbụrụ gona blessing etu uke ka gara nwata nwaanyị Nollywood ahụ nọ ịna nna Asụmali ọ dịka ofu papa mụrụ gona dị nwa maka imi gị na ya yiri
ko no na but sense the same love keda ba ya blessing giri wa fa nwa jena na the picture na Ebuka Obi yiri na picture kuno jena yiri so I suspect I don't know ofu nwoke gbara the game ko ofu onye mụrụ goda dị nwa ọkwụ nensi DNA machine nọ n'ihu unu na abọ ebe a n'imi ọmụga na-akpọ traditional nwoke dị dada nwuru de nke kingdom aga m atọ ọnụ jee paaki to madam ho ha ohu nwoke ka ọ wụzi ọma ego nye ọgọdọ so uje na page jee paaki comedy ị ga-abụ ebe ọ kpọrọ onwe ya madam ho ha so aba ya wụ madam ho ha nwa ọ ga-amụta nwoke a ga-amụta nwoke mana mgbe obere machi egweghị amaizie ya ọgọdọ ụmụ onye ọwụ na-agbakwa ọgọdọ vu ugwu na ndịda ebugo ya na ide mmiri akụsi na mmiri ide mmiri ụmụaka mmebelego onye kwekwene ka ụmụ ọgbọ na udu a sị na ha bụ baịbụl achọ ekwezibe na azọ n'ugwu ma ọwa ihe a onye kwekwene ụnụ ụfụfa gwaba na ndị Roma anachago n'enigwe na gịnị ka ba na-emezibe anyị ndị otu Ebuka Obi ọ dịsị ndị anụ ọhịa onye kwekwene ka ba bịa tiri ya anya na ọmarịcha omenala Chineke nyere anyị bụrụ ide mmiri ọkwaba anyị wụ ibe ahụ ide mmiri kenele m ụmụnne anyị niile ndị ide mmiri anyị niile wụ ofu ihe ibụrụ mmiri niile owe ebe a niile ebe ahụ ka anyị na-abịa eme ibe ndụ mmiri anyị na-eme ibe niile tere asụ anyị data na fight bazi against the marine spirit because a bịara fụ na anyị niile wụ ụmụ mmiri na-emechiri onwe anyị ihe ike be anyị na-azụrụ onwe anyị ori na akwụ na nkwọ na eke so very hard to deceive ejebe tie ọgụ na-ebedozida fight against the marine spirit na fight bazikwu anyị nwe because anyị nwe the marine spirits a na fight kịta anyị defeat gobe anyị naba na kịta eme na aka Ebuka Obi ịbụ ha Ebuka Obi ụbọ ndị Congo ka ọ na-agba egwu Papa Jasco ọ na-asụ na ọ na-enye anointing bụrụ microphone ndị China lụrụ Maazị Nnamdi Kanu sị na Biafra is the kingdom of heaven here on the earth. Ide mmiri so na part of that kingdom of heaven. Anụ ọcha, anụ ojii, anụ ọma, anụ ukwu, anụ edo. Pancha niile wụ kingdom of heaven here on the earth. So, ọ jealousy ka fe ejighị de ihe na Bible because ọ mmadụ dere Bible. Owu na onye dere the Bible wụ onye ma ibe ọfụma. Ọ kara ide ihe kingdom of heaven here on earth, that place, the Bible. Ebuka Obi jere na mountain Nebo dị na somewhere na Middle East. Ọ maghị na Enugu n'ise ma ọ wee Enugu na nka ma ọ wee Enugu n'Igbo ma ọ wee Enugu idem. Ọkwa mountain nke mountain n'ise, mountain na nka, mountain nke ọ vancha Enugu mountain. Or because na ya akpọbeghị nke anyị Montepoli. Ebuka Obi ewu Papa Jasco ewetaziri na ifek ibe alụrụ na arị aba anyị laikere ya. Ibe alụrụ na main market Ọnịcha, we like it. Ibe alụrụ ba anyị made in ide mmiri, we love it. Made in Nkwago, we love it. Anyị like made in China anyị na-evutere anyị. Gaa lesi ya ndụ China ma ọ lesi ya ndụ Yoruba. Ebuka Obi akpasuzina ndị mmadụ iwe nke ikpeazụ a. Ị na-eji anara politicians ego. Ekeledoro gị iche. One esi mụ gị otu esi mụ ndị ọzọ ka esi mụ gị. So ke ife ojedogo ka edu special. Na ị nwere ike ije nata ndị politician na ego. Na-enye ya na-eke ndị mmadụ na-edeceive ndị mmadụ na ị na-ewu man of God. Tọnda bụ okwu ego ebe ahụ. Gwara isi ọ dịsị ụmụ ofeke na-enweghị ibe ma na-esogharị go. Paje chọọ ife ha ga-alụ. If people hụrụ big man a na-evugharị ego, ị gaghị ama the source of their income.
a na-enwe nwere ego kedu onisi gịnị ka ị na-enwe ego gịnị ka ị na-eme before ibido join adịs 419 hope ụzọ dị mma 419 gụnwa 419 unu nwere members Italian Imo youth eji enyoba ọrụ n'Europe 4,000 Imo youth will start working in Europe. Ebuka Obi, pray for them. Now this is fake life. Oh, yang wadobele ayi isi botu ayi no. Yang wadobele ayi ihu na anya otu ode. Ana emechila de bona na emebi na eme ndobe ayi no na Lagos ife ana eme ha de. Umehi ibe mmadu kwuru. Umehi ibe unu na enwe ha nete na unu na ekwu. Eji abịa na Ebuka Obi ekpebele unu ekpere ka amara na ege akpọpela dịkpọ. Aga akpọpe oshedi, aga akpọpe afia ndebo Alaba market. Oje ekpele unu ekpere ka amara na gọọmenti oje ahapụ idemolish ngwa afia unu. Aga ekpebele unu ekpere ka amara na dollar naira oje gbogote ka dollar daa. Ekpele ọwụra na-enweghị ọrụ ihe nwụrụ anwụ. Onye ọwụra ga-achọ ibe ọ na-alụ Ebuka Obi anazi na-anara ndị politicians ezuzukwu na ezuzu n'ibe a na-eme. Kama prophesize about nonsense again na prophesize. Jay deliver the message to the person, the place. Onye ka ewu ụbọchị ụtụtụ, nobody. Onye ka ewu today, nobody. Ebe ka iji prophesize ga-eje, nowhere. Kam jegodo onye mbasi gwa na Ebuka Obi gwara gị na Chineke sị gị je ka anya gị visa. Ka atahapụ ịtụgo nga ị na-adamage ya brain of ndụ anyị in the name of Jesus ị na-adamage their brain with your own brain ka ị damage kwuru damage because onye na-ezuzu ihe ị na-ezuzu na this 21st century onye ahụ ekwesịrị ịchọ ya ibe na ụvụrụ onye ahụ adịghị complete. Bele mmadụ ekpere ikpechara ya ekpere chịkọrọ dọkụmentị na fake dọkụmentị oruwere dọkụmentị gechie ya ka o jee mbasi ka enye visa ọ ihe ị na-alụ ọ ihe eji nwe Ebuka Obi o mere nke na-adịghị possible ọ dị possible kpee ekpere Ebuka Obi ikpeche ekpere achọrọ maka ije na Canada embassy chịrị fake passport fake ibe niile chee ha dị ya ka ikpe ekpere gị ahụ ka enye onye ahụ visa. Anụ ọhịa awụrụ printing machine ga-elụọ na printere ndị be anyị original documents ha ji eje mbasi ka a ji aka nwe value ọ ga-enwe human value. Ụhụ ọ dịsị nonsense unu na-eme Nigeria be anyị na-agafego this level unu nọ everything abara cashless societies ihe ahụ ka e were mee something ka unu achọrọ ịkarị Africa on na this G21 Africa esoghị na G7 G5 G8 G20 Africa anọghị among so achọ ka akarịa unu along this time around. Unu buru ibu na population ọwụhụ unu niile ka a ga-akarịcha along akarịa unu along everywhere. Ọ ga-draw people backward itrain unu to the system because Ebuka Obi ejire gị a lot of people brainwash ya. Onweghị ife unu kwesịrị ịma unu ma onweghị ife unu kwesịrị ijideta aka unu jidete nwere aka sozi ihe akara ahụ nye unu nọmba na ofu n'ofu through PVC enye unu nọmba cherezie unu ije mepe akaụntụ na banks na o nwere nọmba nke ọzọ eji enyezugo ka e were dọkụmentị itu unu a na-eme na ị nwere ike iji ofu kaadị bata jee ụwa niile international bank account nwere ike iji eje anywhere any country ị ga-eji ewere nwa ego ebe ahụ. So unu nwa na-ama n'ụzọ unu nwa na-aka n'ala ha n'ukwu osisi unu nwa aka na-ewu ọkụ bụ unu nwa aka na-eje anata ego ejije alụ ụzọ rie enye Ebuka Obi o prophesize ya ka ụzọ dị mma a na-ekpe ekpere maka ụzọ mere mmebi ka ọ dị mma. Ebuka Obi na-edele ya unu from ijoin ibe unu join chagoro ọkwa unu ka mmiri ya ga-ama ahụ. Ebuka Obi ji ekpere unu ekpere ka ife na unu na-amaghị ka unu mara ya ya kpebere unu ekpere let the prayer work. Ebuka Obi ga-ekpere ga-ekpere ọgụgụ na ije miss flight gị na flight gị ọrụ ha na-akụ 1 o'clock o move. Ebuka Obi ji ekpere ga-ekpere ọgụgụ na ịbịa na airport 1:30
flight ga-ada ebe a na-eche gị because of you. Flight ya ga-anọ dị ya na-eche gị ụlọ ekpere na ihe na onye nyere ụnụ this kind of choosing mentalities to God a na-alụ ụnụ mma ụnụ nye ụnụ njọ, a na-alụ ụnụ amamihe ụnụ nye ụnụ nhasa. Ebuka Obi nyekwu aka hasa asị ya ụnụ. Some of ụnụ nọ na Zion agaghị connect nwu flight from Murtala Mohammed Airport, from any airport nọ na Nigeria. Ị gaghị connect nwu flight easily because terminal buru ibu. Ị gaghị ama ebe ị ga-connect the numbers ị ga ebe inshọd ọka mma na ụnụ nọrọ na village ụnụ ya travel kwa na everywhere ka ụnụ na-eje sọsọ ebe ụnụ jere eje afọ ife mara mma na nke Ebuka Obi. Ije nwu je ha ejenwu China, ụnụ eje ha ejenwu obodo oyibo. Ụnụ niile nọ na Zion ụnụ hụrụ ehu. Ndị jere obodo oyibo aghara gị ụnụ fụọ na Zion because fa lụrụ ebe afọ ife ka Zion kazie Ebuka mara ife. So most of ndị Ebuka Obi ji captive wood na awụgharị ndị awụtaụ businessman from Abato Lagos east west ndị business Igbo businessmen na north ọ ndị Ebuka Obi na-atịrị mgbu na-asachakọrọ ụvụrụ ụnụ kọmọ mmechie na ọnụ ọsịsọ jee nụcha ọ na-esi a na-anọzi na ya dị na-agụ ngwa ahịa na China, ngwa ahịa ha ala ndị ya a na-anọ na nkịta na fon igo ngwa ahịa igocha ya ga-epịa gị iji aka gị tụọ ngwa ahịa ụdụghị iji eso ka ị gbaa flight chọọ visa jebe China. Nwanne iji anọ nkịta na shop gị na ya dị na main market Ọnịcha load 40 feet container na China. Ọ dị possible na mana Ebuka Obi ejeghị ekwe ka ụnụ mara nke ahụ. Some of ụnụ ka na-etake risk ya travel ịgbahụ isi ego ife niile mana ọ dụzighị otu ahụ na ị ka nọ ị ga-arọ na Nigeria load 40 feet container na China ọ not under 1 month self delivery ife niile ahụ ị tụrụ abata dị ị ga-anọ ebe a sendie ngwa ahịa anywhere dị ihe echere every year ọla ndị anywhere. So even anaghị agbazi boy kịta kama ije eje gba boy 8 years 7 years 6 years ije gote fonu 80,000 chọọ nwa obere business ije na-eme n'ime online dị ya ị na-eme ekiri ogo money here. So what be very easy mana ị na-amazighị iwe onye ka eji kpoko n'ọrụ na Zion akpọ ụnụ eje heaven o were ụnụ na-anakọrọ hope ụzọ dị mma ego na-ezuzu onye ọwụ na m ga-enweta ga stand kwa hie si na-eju enigwe nna a ga-akụ gị ihe nshọt kpagharịbanụ ana m enye ụnụ ike a ụnụ ga-ederive a lot of people from now onward. Ụnụ ga-ede na comment section kpagharịbanụ na every comment section. Onye ọwụ na ụnụ hụrụ ka Bible edisive ndị mmadụ gbachanyenu ya enu. Onye ọwụ na ụnụ hụrụ Bible na-edisive ndị mmadụ gbachananụ ya enu. Jide ndị Zion members ka ọnụ ba duka ebe ọwụ na evụrụ mmadụ ọsụgụ na Zion kpọọ ya ugoro n'ọnụ. Enye ọwụ na evụrụ ọsụgụ na Zion Ebuka kpọọ ya ka nda n'ọnụ. Chụbanọba onye abasi eje na-azọgbu ekwensu n'ugwu na aka anyị esi azọgbu ha nwa ekwensu n'ugwu zọgbuo ofe na ndịda. Chụgharịbanọba ebe ọwụ na ebụrụ dị mmụọ kụọ ya ife tienu ya ife ọgụ eji ọfọ ka anyị na-anọ. Ebuka Obi wụ 419 na ndị otu ya niile mma pancha niile ahụ anya dọba na ego 419ers. Yesterday ka nwoke na-achịba anyị bịara bụ ụnọ ka ọ kpaa for security mgbe ọ nọtara ka ọ gwa anyị ihe anyị ga-eme next. Yes, Ebuka Obi wụ 419 na ndị Igbo niile na-eme 419 gbabara na Zion ma jee pak ma eziokwu bụ pancha niile wụ ndị 419 ka bawo. Ndị onye challenge ya gbuo m akwụkwọ na court ka m kpụgharị ya ọwụhụ m ka a na-egiriri ọma ka a gburu nama fatara dị nama ọsịsọ.
Ebuka Obi ejizina IPOB ahụkwala ada na ọwụ na ịchọ ịda. Maazị Nnamdi Kanu nwere instruction o nyere ndị nke ya. I need your fake prayer. I need hard work. Maazị Nnamdi Kanu nyere ndị nke ya instruction. Adị onye ọwụna na-eme ife ahụ o dobere n'iwu onye na-eso Maazị Nnamdi Kanu. Ọwụhụ onye na-ekwu ikucha ibi General Hope ụzọ dị mma ego. Ọwụhụ ndị na-ekwu ọzọ ndị soro okwu ọnụ meso na omume m. Onye ọwụna na-eme ife ahụ o kwuru na-achịkwa na otu unu si ebi ndụ tufu ndị ọcha abịa. Ọ ha nwawo ndị na-efu the followers of Maazị Nnamdi Kanu. Ndị ọzọ wụ ndị soro okwu ọnụ meso na omume m. Ndị ọzọ wụ ndị chaka kpọnsọ ndị chaka hiding chaka run away ndị chaka ihu ọwụna. The descendant of Maazị Nnamdi Kanu, the followers of Maazị Nnamdi Kanu wụ ndị na-practice otu ha si ebi ndụ tufu ndị ọcha abịa. Ọ bụ Maazị Nnamdi Kanu hapụrụ anyị here. Adị n'anya na ana Igbo niile kịta. Ifu na ya na ha achị. Echekwa ga eta ga ya ndị dibịa. Ịkpọrọ anyị police. Anyị pụta ya egwe na-ekwu onye kpọrọ anyị police. Finish. So maka mere ụnụ. Ebuka Obi gbakpu ozo. Ekene m onye ọbụla na-asị na ebe onye nene anyị udo dịrị nwoke, udo dịrị nwaanyị. Biko ebe ọbụla ị nọ vidiyo anyị kaba ahụ na subscribe line na channel anyị gbaa abụ notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị tinye vidiyo ka ọkwa na-adị na-efola na Facebook aka bụkwa na Igbo channel TV na Facebook. Biko inweta vidiyo share ya, drop a comment gị na comment section na ya na-anachi ya azụ ọzọ.